nsugbe mmambani o nsugbe odo koye nyazalito aka m ekwubu mbụ aka m asị na egbejeli ije elugbu ụlọ mana onye ọbụla ewebela anya gbala ọgwụ Krismas ọmụ bụ prọfet ndị egwu n'ala Igbo niile Aruvaluezeama nwanyị nteja abụọ onye nna ya rọrọ ọrụ ọkpa ka o ji agbawa ụzọ unu n'anya unu afụgo ka o si wee kwụrụ na-eche nwa m eze egwu na ebe mụ bụ prọfet ndị egwu n'ala Igbo ma ị na-eti hip hop ebe ọbụla ị na-eme nwa nwa ọsọ bụ egwu ka ị na-agụ anyị nọ gị n'ebe ị nọ na-eche nwa m eze egwu kwụrụ ọtọ iji agbazi nsugbe dịka o si kwụrụ na egwu nwe nna anyị debere anyị n'ihi a ga-eliri anyị n'ihi a ga-eliri ọba na site tata gaba na mụ na gị emewego nwanne maka na a na-emere nkịtị eme ibe njikwa bụ oluto nna olukwube ndabụwa onye chiri ya zere ụba ncha bụ ụba ncha n'isi ka a na-akpụ ma a na-anwụrọ n'isi nsugbe ekene m unu igwe m eze pụ echi ka ọ kwụrụ okwu debere ibe mbọsị ọ ga-abụzi na a ga-eme ka ọ bụrụ ọra ị ga-ezi nsugbe ozi nwa m eze egwu nsugbe kwen ọgụerụ kwen igwe ekele m ụlọ mụ na Aruvaluezeama nwanne m nọ taa prọfet egwu asị m nọ ibe enwebatala anyị aka Chukwu si ka anyị mewe mụnwa bụ eze egwu yanwa bụ prọfet asị m na anyị eji ezigbo obi wee merie weli nwanne wee merie maka na alụ akpalakpa ka eji isi ekwe wee na-asị ndị okenye nọ n'ọnwa ka unu gụọla anyị ọgbọ a sị na ọnwụnwa ochie na-echekwa nwada ọnwụnwa ada na-echekwa ochie unu gụọla anyị ọgbọ ụwa anyị eji wee chide echi nwede anyị nara nwa anyị ebido ebe anyị kwụsị n'ọnya ka m na-ekwu Arụvalụ ihe wezi maikrofonu iwejeli onye ichie ya gụọla anyị ọgbọ Chinwe pozishọn nwa anyị nweta ị ga na-eso m na-aga maka na eju na-ekpụrụ ọkpụrụ nkokoli ya kedu igwe mmụọ eze pụ echi aka amala adịrị izi na-eche nwa m onye a bụzi ọkpụtọrọ ọkpụ enwere ka anyị hụrụ n'anya taa igwe anyị kelere gị